egwu na-abịa ọzọ eko Chukwuebuka ịchaka Anam awụzina n'ụwa si n'egwu ka a ji bịa ọ daalụ nke si nzere igwe eze ọmọgọ na Warri daalụ ọlụ timuo abịa ụmụgbo oge gbagbo oge egwu arọ ọbịa na agụ obodo ududu mụ na-asụ timuo ọ bụ mgbe ewe egwu azụ ọ dịghị arụ dị adị nwanne m nke si nwanna m nzerikwa ike mụ eze ọmọgọ nnọọ egwuru m odogwu na Warri ka nwa ọkada achụ aka anyị malụ onye ọgwụ ngozi nzerikwa ike mụ dịka obi arụ ọbịa na agụ na anụzigbo onu egwu eze ọmọgọ nnọọ odogwu na Warri ebe na nwa ọkada achụ aka ka mmanwụ na-asụ chimuo ọ bụ egwu malị marụ nwa nide nwe mechi obodo anyị malide onye ọma oligbo bụ daalụ ya bụ nwanne chino nsu ka mmanwụ na-asụ nwanne ngesi na eze ọmọgọ daalụ ọlụ ibe amaka ụwa ka ya na-eme nwa aja ngozi dị ike mụ eze ọmọgọ dịka obi arụ ọbịnagụ nọọzịkwa ya kedu ibe nwoke jebere n'ụwa ka ọ kparị ndị uke nu ga-esi ndụ aja obugo nwebe na uke na-egwezi mara ahụ ụzọ nwanna m nze dị ike mụ ị na-alụzigbo onu egwu ịgba mụ na nwanna m jọrọ nwa nwa njaba oji na aka na mụ ebe anyị nọọzịkwa ahụ ibulite bụ ite ọgọsi nwanna m ụjọ na njaba nne m nwanne sọnde nwa nwa njaba nne m ọgọsi nwanne sọnde nwa nwa njaba ọgọsi jabụli igwe okolobịa oji nna kalesịa ọkwa ngị bụ ite bụ ite ọgọsi nwanna m ụjọ na njaba nne m ite bụ ite na Anam ịgba mụ na nwanne sọnde nwa nwa njaba nne m ọsị nwanna m ụjọ na njaba nwanne sọnde tụọ nzụ ka mgbarị na uke elu egwezi mara abụ ụzọ nwanna m ọsọ na-edịka ụzọ ọsị nwanna m ụjọ na njaba obodo na-anụzigbo onu egwu njesi zedịka ike mụ eze ọmọgọ kedelu m mba male ya bụ nwa ogbora ọgwa sentiwis ya bụ nwanne eji n'osu nwanne eji n'osu ogbora eme ata Anam ịkọlọbịa maka mma ebe adịgo arụ ọbịa na agụ ka mmanwụ na-asụ nwanne mgbamala ogbora adịgo obi egwu sentiwizi nnọọ mgbamala ogbora mmeta ka nwa ọkada atụ egwu ka mmanwụ na-asụ ịgba mụ na ozulogbo Pọlụ ozulonya Pọlụ ọmị ata n'ụmụsi dị daalụ ọlụ ozulonya Pọlụ n'ụmị ata na ọ bụdịwa high blood ịmala ịlarị ọfọ ma ọnyọm mgbadike larị nwanne m bịa ngwa ịlarị ọfọ ma ọmị ata na ị na-anụzigbo onu egwu kedu ibe nwoke ji emere n'ụwa ka ọ gbarị ndị uke enu o wee zie chacha egwu atụrụ ọmụma igwe moto bụ igbo dike ofe mogbu anị mụtọles nya bụ nwanne ike ju okwu
nwanne ngesi okwu ogige ọtọlesi manne nọ asaba ka nwoke na-achụ ego asaba ka nwoke na-achụ ego anyị mara onye ọ bụ nwanne Ikechi ụmụnas nwanne Ikechi ogugo dịka obi ịgba atụgo mma ụmụnas ndụ gaja ogugo ebe ọ bụrụ mmadụ na-emenụ esọdị dị ka agbala ọbụra ya bụ nwanne ụba ka ji masị kwana anyị ncha bụ ọbọnazị sọnde megole egwu ibe dịka agbala odogwu gila ọmịka nwoke jelebele ibe ụwa magawani egwu ga mbụ ji bịa dịka agbala ọkụrụ egwu egwu ma mmetizi igwe egwu chance nwanne na nna akwọba ajala ego olise mma ebe anyị kwana anyị ncha bụ ọkpọ nwanne iche odogwo m ibe n'obi ngwa ndị aka nwoke na leja chụrụ ige achụ obodo anyị eligwe ihe chimo ayọ yọrụ chikelimo ụwa adịghị mma ụtọ m ude ego igwe chance nwanne nna nna akwọba ego olise nande nwanne alaja agbogbo n'ugwu nwanne m na ndụ ọ bụzịkwa chi na ụzọ daalụ nwanne alaja agbogbo n'ugwu nwanne m na ndụ nnadị emekele egwu ibe n'ebe anyị nnadị nke gboro agbagbe mgbụrụ mma nwee mgbụrụ ya na nnadị nnadị egwu ga ndị ebịa nnadị nwanne sọnde agbọghọ ya ga nwanne lilo nwanne m igwe niile ya bụ igbo okolobịa odogwu na Nnewi nna na-aghọba bụ opo nna ntị nwanne m nnadị dela agwa egwu na-eji ekewe alaji nwanne na-aghọba onugwu nwanne m igwe ego ọ bụzịkwa nke bụ igwe ego nwanne nna ndị aghọba nwanne m eji m igwe ego kedere m aka chịka nwanna m oji oko ya aka nwanne m nwanne igwe dịka odobe m ezigbo kedere m meja mechi ameje na mebanye ọkọ ajọ dọgụ ya bụ nwanne ọbalị m amechi ihe m ezigbo odogwo m ibe elu bịa ngwa dịka bịa akane ogidi ka nwa oge na-achụ egwu obodo anyị mara onye ọrụ ọba mmekwebele ome ibe elu gonja na ogidi landlord n'ogidi nwanna m egwebe egwu kelele bụ nwa Joseph nwanne m Chukwuebuka elibe agwụ mali elibe agwụ Chukwuebuka nwanne m nwa Joseph ọkwa ndị ogidi ndị anyị na-agụla egwu egwu atụgbuo mmụọ mma egwu ndị sabatụ nwa m ibe enu eze bụ eze daalụ ọlụ ibe dị nwa okele mmanụ ụwa ahụ ọkwa nya ka eji igwe ọgwụ eze bụ eze nnọọ nwanne anyị na-anụzigbo olu egwu mara ma arụ n'ọhịa Ikechi ogo bụ anya mmanwụ Ikechi abatụ ya bụ nwanne mgbe esi na Chukwuebuka wigbola odogwe mgbe ezigbodo Chukwuebuka nwanne m Chukwuebuka wigbola dada alụ kwana odogwe mgbe ezigbodo paje nnọọ
paje dal amande oyinbo mu ibenu avos amande nwako nabo nwande wana enja gogo kamanas egwo male maro ode garu jade ami jezi gwebu odigbo na lo mo bago odigbo na lo nyada Adamu mo bago odigbo emekele egwu odigbo na lo ika na bishi dalo odigbo emelige egwu odigbo na lo mo bago kelele mu Chinedu solofi oya mo bago wange na yiko iba lage ka woka na lidiro na lo wa mo lo bago dola adalo imo mo bago na lo oji ode garu jade ami jezi gwegu egwu male maru na lo wa mo bago dola anyị tizigwe egwu ịma n'odigbo emekele egwu onye Adamu mma ọbagwu odigbo buduloko mma ọbagwu odigbo Antoni ọbụzịkwa mpachi dịka egwu n'ibe mere onye ichie mma ibe me na arụ mmarụ ọ dịka o mere nkwụ Sunday mo bago ba ma Sunday ivika ọ dịka arụ jadi afọ tizi gwewu ọ dịka arụ jadi abiko mo bago ba ma Sunday emegole egwu ibe egwu mkpọsị mụ bịa libe eji n'ozu Sunday nwụlọ ọkụkọ na ndị egwu n'aka Sunday mo bago Sunday nya bụ nwa mbọ chedi na n'igwe egwu egwu ọgọlọbịa ọ dịka arụ jadi azụbikobighe nwata na-ajụghị ya emeta na amụ nwata na-ajụghị ya ibe nwoke na-eme n'ụwa nwa ọkwa nya ka eji egwu onye ọbụ nwanne onye ebuchi nwa bụ nwanne echụdị nnọọ esi bọị boy nwando ye join rock nyabo nwa ụlọ ọgwụgwọ na ndị egwu anyị ligwe ibe shedi gbago obra ọgwa nyabụ izi dozen nyabo nwanne ọka odogwe mgbe ezumike anyị na-etizigwe egwu male marụ ọ dịka arụ jadi nọnso bụ nwa mụzam anịbaghị nọnso Ikeju ya bụ nwa onye mma achala izu nsọ anya nọnso Ikeju nwanne m zero man alọgụ nọnso ọ dịka arụ jadi nọnso nwanne m echude Antoni dịka obi nwa ọ gara daalụ echude nwanne ọma dịka nwanne Sunday Antoni anyị akpali ezigbo egwu ọma bụ eze esu abalị egwu marị ma arụchụ ka nwanne m ọ dịka arụ jadi area star money chụka nọ nwanne Sunday dịka na mma akpalizigbo egwu ịgba mụ na nwanne m wee nye m n'ọba chụghị ike agbazi ego nkịtị ọ na-ezuzu eli n'okporo ụzọ ahụ ka nwoke na-ata wele ịkpata ego igwe nwanna m wee nye m n'ọba agbazi ego nkịtị ebuso nwanna m nwanyị dịka nwanne nke m Ebuka nne m ibe maka nsube ka nwoke na-atụ ego Ebuka onye dịka m ya na
nwanne igwe biko nye dịka na ndị be anyị obodo m ijezigbo egwu mara mara ọ dịghị arụ ji adị obodo mụ na-asụ akpali mụ na nwa na mụjọ na nwa mma njaba nne m oji m na-aka ite bụ ite ogoso na mụjọ na nwa mma njaba dịka ụbada ya aka ndị egwu mara mara n'ọgụ ikechu ebe anyị daalụ ọlụ nwanna m ebe anyị akwalụ ikechu nwanne m capital oil onye amụma dị ebube na be anyị ikechu ebe anyị bịara ngwa unu ahụla eze ọmọgọ na were nke si eze dị ike mụ eze ọmọgọ odogwu obi na were ebe na nwoke na-atagbu igwe nwoke mere ogbulu m ibe egwu ọ dịla n'ụdadị ekedo nwanna m ezeọba ya bụ nwanne Pọl ezeọba nwanne nna lonwe ezeọba kendo ọkwa nwa bụ ya nwanne m kedo nwanne m ndụ ka elu ekwere mmadụ abụ ụzọ ọbalị nwanne m ego oye nwanne okechi onwe n'anya ego oyele na nụzigbo olu egwu nnadị nwanne bọọlụ sọnje oyi aka m nnadị nwanne m ọ dịghị arụ ji adị injinia ka nwa oke ji ebido ahụ mekaniki ka nwa oke ji ebido ahụ anyị mara onye ọ bụ wiskidi nwanne m nnadị nwanne bọọlụ sọnje odogbo mmiri Sunday nwanna m ilebu na dịka obi abụgo nga na bụrụ Sunday abụgo nga ya bụ nwa mụrụ ji ebi ọmụli ọbụla oke nwa Sunday abụkerigo ibe dị nwa oke na-emene nya ka dị ike ji ikwu onye ọbụ Sunday abụgo nga ọ dịghị arụ ji adị Sunday mụ na okike dị ka ndị ba eche ya bụ nwanne godobi nwanne ma ndị abọs ọ bụ onye mụ ikpelu chedu nwanna m chedu nwakọ ọkwa chedu nwakọ ọkwa na anyị ncha na-adị na mma were iko ire nwanne sọ dị mma gara isi na abụla ijije na-esolu mma nwanne sọ na idigo bịa mgbe igwe dịka nne m edede nwe ite mgba ijije na-esolo mma na iyo ijije budede mma onye ka nwa moza nwe onye ka ọya aka m nsasị sanga nwere odu mgbe ndị bi onye ka ajikwu nwanna mekalọdụ ojigbo ndị a ọ dịghị arụ ji adị ọkọlọbịa nwere ibe omenwu isi ya nwanne chansa akwọba bịa ngwa isi ya nwanne m nwanne nna nna akwọba isi ya na-emele egwu ibe ebuli ujo Michael edezunu iwu ujo Michael edezunu nwanne bini Michael iwu ujo abịa olisi ka nwoke na-alụ n'ebe anyị Chijioka nwa mboza mụrigo obi ụgba wiboli dadarụ abịa ka nwoke na-azụ n'otu ọsọ nwoke emeligo egwu ọ nwụrụ ọkụkụ ka nwoke ji eme ọgụ afa mbụ nwa mboleze eligo obi agba Mandela daalụ afa mbụ ya bụ nwanne ebe anyị aga injinia afa mbụ Mandela nwa Delta daalụ udelibọnụ bachiba Emmanuel ochibe bịa ngwa olugo ogolibu delibe chiba ọ dịghị arụ ji adị nwanne m delibe chiba ọ dịghị arụ ji adị mma etiziwe egwu
egwu mara marụ n'oge egwu mara marụ ka nje gane gịnị ka ji nwa ọ bụrụ mmadụ na-eme ndị ọcha ịgba hụ na nwa na-ebochi na-edo n'ụba achiba ọchịrị nwanne m okpu igwe ebi ya bụ aka bụ talị mgbọrọgwụ n'ọrịa bụ nchiedu nwanne m ọ dịghị arụ ya adị ma m na-ejeziwe egwu abọghị nwanne edi na-agwaba abịa ngwa abọghị protestin okasị abọghị agwaba ya bụ nwanne edi na-agwaba abọghị ka mmanwụ na-asụ egwu ma mara obu mma ahụ obi nwa moza mụrigo ga nwezọ ọba ọka bọọlụ tapiru daalụ obi nwanne nna na-anụzigwe egwu echapiri ọmaba bọọlụ mgbe weli m bọọlụ ọkwa bọọlụ igwe ego igwe ego mgbe nwere m bọọlụ zaali m igwe ego mgbe nwere m ka anyị malebe meje uwe onye mgbe nwere m obi agba na-echi ama eji anyịlawa ọnya bịa ego lagị ka nwoke dachi ga echi ịgba nle etili ihe ọma bụ obi gị dịgo ja eji ike a na-ekwela ịta okwube ndị okwube owe eji ike a na-ekwe eme ata na mmụsiti ka nwoke si eje na abụla eji ike onyere ọnwụ ndị Igbo ọ na-abụghị anya ma abụ ozi odogwu ọkpọwa ọkpọwa ọbara onwe mere ụgbọalụ tọnda nwa ya mịata na mnyina ndụbisi obi elo nwanne lo ndị obi ebe igwe tọnda nwanne lo ndị obi elo nwanne m ụwa ka nwoke ji ebidu ahụ ekele nwa Silvesta nna lo nwa Silvesta nwanna meju nwa Silvesta kwana ya nja bụ ka mmali lola bụ ozi egwu anya cha na bụ obi dịka echu ike eru lola bụrụ anya ịba mụ na arolu nwanyị ma ọba ahụ ike eru kwana ya nja bụ ozelebe gbobara dịka obi ngwa jụọ meka ụra ozi igbo ndụ mpe etiokwu ji omeka ọ bụzikwa mpa nna ọgwa mpa nna nlelalụ ozi igbo ndụ ịkpanalụ ụwa ya mụrọra dịka obi ngwa eme onye ọka ọgwa magọdị nwanne m ebe maka mmabu ka nwoke si eje onye ịmagọdị m ụdọra dịka ndịgbo olu egwu ije okwu nwa nọnụ n'ọnụ nkube na n'azụ n'ahịa maịka ya bụ nwanne Sọnde nwa mma zọba maịka emekele egwu iba tani araba nwa mụzia nwanne m dani tani nke nwụrụ ọgwụgwụ na ndị egwu nwanne Sọnde agbọba isi mmiri ụda na agbọba ka mmanwụ jabe egwu na Ghana nwa oyi yọrọ ọlọ chiedu elege nwanna m elege nwanne eju omeke nwa
na-eji omego yọrọ ọlọmba ọgwa na-aga n'ala ala cheda urobe egwu anya timo mmeti egwu na ọ bụrụ ọmara na-asụ egwu mara marụ edilobe elo mala ọza kwụ enwe ilo ọza kwụ enwe ilo emụdọrọ ọza kwụ enwe ilo obi nwana m obi ilo chiomeke ọza kwụla alụ egwu ebe ile mere obe egwu ibe akarịgo mara ka mmanwụ ya egwu kendo nwa mịata na mụrigo bịa gba ewuru keleti igbo n'onye ọma nya bụ nwanne bọọlụ ọkwa keleti igbo n'onye ọma ndọ dịka nwa okeda ajụ ibu na-emala onye ọma chiwu nọ nso nwana m obodo ahụ mịata na mụ niile na abụla iko nsọ iko so emekele nwanne mba mmadụ bọọlụ iko nsọ nwanne mba mmadụ bọọlụ iko nsọ were ka nwa okeda ajụ ibu obodo anyị mara onye iko nsọ na iko nsọ na nsọ onye chiwulo nze emekele ewu ọ dịghị arụ ya dị ka mmanwụ na-asụ mmajale nwanya mmeza agụ nnalụ ike ewulu ọgwa nke mụlụ onye ebuchi isi enwa m ibe mmajale emekele ewu anyị egbogbo mpachiomeke majale nwanne nwa m ole maja jimwo mma wee kọrọ ọbịa ọ bụrụ ọmụrụ ezigbo egwu malị marụ n'ọgụ chiwu nọ nso kikebighị nwanne m nwanne aka dị dasiriga nọ nso arọbi na-agụ ọkwa nyabụ abịbọyị ọkwa ji nọ nso ogo ya abịbọyị obibi nso onye ọma nwatakịrị n'ilibe anyị mali ome na maleje pilot obodo kweje pilot chimwo mma gwa egwu ọ bụrụ mmadụ nna na-egwu ya ezigbo egwu ma amarụ bụ marụ n'oge ịgba nna etilo nwanne dọm nwa m nna ndụ onye ka ọ gworimile ego nwanne dọm nna orimile ego nwanne dọm nna ndụ onye ọma onye ka emere wuli m egwu ibe nwanne egwu ka ndị bịa onye ka orimile ego nwanne ndụ onye ọma evidence nwanne nwoke nwanne be anyị ọkwa Tony Paul odogwu ebunyini Paul na-ala egwu Antonio Paul nwanne m jangwa ya bụ nwanne m ofi nwanne m Friday nwa ọnya mmụọba agụ bụ na abụlelechi ọnya gwa ọnya ya bụ mpati ọdọnchi mgbe ọba agụ ndị aja yi wele okere wele egwu ebili ụbaka gwara nwanne Sọnde Idika ụbaka ego mmiri nwanne Sọnde Idika ụbaka na-atala egwu ahụ ụbaka emekele egwu mmiri ọ dịghị arụ ji adị ezigbo egwu echego m eweli m chedo keke ọkwa nya bụ elibe agwagụ mgbe nwere m
elibe agwago mgbe nwere m ma na-eche onye ọcha chedu nwanne m gị bụ elibe agwago mgbe nwere m ma na-eche onye ọcha abalị nwa mboza nwanne ọbalị ma abalị mbere ojo na Lagos dala egwu abalị mekele egwu ibe nwanne ejike kwenze nwanne chọmeke kwenze ọgwụ onye akpa mmadụ jagwa m ọba agụ jagwa ma ọba agụ jagwa nke gbolu ugbo ochia ndị egwu agụ dazi nye ọnụ chacha ibe obele aka lego mahụ isi m egbe eze mbute jagwa nwa mmọba agụ ọkwa nwa nweze faya odogwo mmọbalị gwagale nwa na-esonde na egwu ibi na-erigo na ọ dịgarụ ya dị onye ka oke chụọ obere anyị onye a na-akụ mbe a na-akụ ezi ọhịa aka ya bụ nwanne dọ nwanne ude ebezi n'afọ onye ka nsi ga-ebezi n'afọ nwanne ude chimuo mma gwa egwu na ọ bụrụ ọmara na-etizi igwe egwu ile egwu na-emunu ugeriga nna na-azị palata nwa mụza nwanne ụbịa ngapa papa ramụrụ nwana m emọra nwanna azụka nwọra mụrụ palata na nam ọbịagwụ ka nwa oke na-elele anyị papa nwe mọra nnadị nwe mọra mana n'ozigbo egwu ọba dịle nwa mụza nwanne ụbịa ngọba ọbalị nwa mmadụ ike bụga nnọọ ebichọbụ mgbeze niile na amale ọba dịka na amaọjị obodo na wụlọ ọba dịle ike na amaọjị ike bụga nnọọ eke maka bọbode bobo emegeli m ihe na wụlụ sụkasịa nwanne ebọbụ boboko ya elese nwanne sọni nwa bụ nwanne nne elese dọla edọla nwa bụ nwanne elese nwanne chansi nwa bụ nwanne dọla nsi ga-ebezi na agwa nwanne elese nsi ga-ebezi na agwa nwanne skaye nwa n'ọba ma nwa m ọgụ nwanne m eruo m nọ ọ bụ anyị nje abụ iru anyị eriro nne ọgwa Mandela adaala sky nwanne ọbọma eruo m na nwanne m ọgwa mpuche nọ ọ dịgarụ ya dị esonde nwanna m ịgbanụgọ ezi ọya ga esonde nwa mgbe ịbara omega nwanne ejide ejedeje ego obodo oyibo Sunday nwanne m ọ dịgarụ ya dị na nka Sunday nke jere m igwime ibo ji je m igwime ka ọmụ nwaanyị ibo ji nuto nwaanyị aka ọmụrụ ya nwa irobere Sunday o meghe erugolu nwaanyị ka anyị lire ire egwu mejere obe obi Sunday nwanne ejiri nwunye Sunday anọzi izu na abamanye ozi ịtọ nwunye Sunday ebe anaghị anyị kọba niile iwe olu sodomega nwa mma ịbarụ ọbarị m dọra ga nụọ nwaanyị ibo ji nụọ nwaanyị ọmọ ya nazọ anyị n'ebe onyinye anya onyinye mere odu m mma ijere nwaanyị na alụ n'ibe ime omega nwanne m nwere na ndị Sunday nwa mụza m Sunday ọya ka m were mesie ndị anyị
mụtara obi bịa anata ogwugwe n'ego oju omeke narị mụ ewu ime Sunday ogo onyinye amaka n'oge nwa bụ nwanne chụdị nwa chụọ ya ka mpa mụ na-achị nwanne chụdị nwa chụọ omeke mpa mụ na-adalụ nwa bụ ọ dịghị arụ ya adị ezi oyi nọ n'ime ime nwa bụ ahụrụ egwu anya acha ma bụ egwu na ọ bụrụ ọmụ na-eche onye ọchị ekọba nwa gobere ọnne ọkwa nwanne Chinedu ekọba nwanne Chinedu ekọba nne m asị ngenge ebezigwu na agwa na-agwa nwa na-eme iru anya eriri ogwu na ụwa ezigbo egwu ezọmọgọ nke sezeri igwe mụ ologbu dị na were ebe n'inwe oge na-ajụ aka nke dị ibe ji etinye egwu n'igwe ezọmọgọ na were onye ọma ibibe nlamago ma nwana m ida nwanne oyibida alidechi oligbo bụ nwa mgbe gaagụ nwanne n'ụzọ nwanne echi nwanne odigbo bụ nwanne Mike Ọsọma ya ka odigbo na-azị nwanne Mike Ọsọma odigbo emegola egwu nwanna ndụ odigbo ụmụ nwanne m onwe ezi ọ dịghị arụ ya adị ịbụrụ chụmụdaji nwanne m nwanne dime n'idime n'ọhịa ka m chụma ọbago nwanne m ụdọji igbo onu egwu udekwa nwanne m ọ dịghị arụ ya adị n'ụba ya oji otu onye ọma na bụrụ oji otu onye ọma Uchenna nwa m ụza m Uchenna ọhịa ka m Uchenna seven fada nwanne Mike Ọsọma Uchenna nwanne m ọ dịghị arụ ya adị edezikwa n'ọga n'udo kọfam nwa m dọra kọfam ọhịa ka m nwanne Nnaemka esighị m odike unu abụrụ nwanne n'uso kọfam emekele egwu ibe na-azị nnadị ezighị m nna ndọkọ kọfam nwanne Nnaemka esighị m odike esighị m ejebe ego India ebe n'inwe oge na ịkpata ego anyị ekpere ogili ekpele timwo ọ bụ mgbe wee egwu azụ ọ dịghị arụ ya adị ngesi nwa na mebe anyị ngesi ọhịa ka m na-abụli ibu ego ndị ibu na-abụli ibu ego ndị ibu ọkwa maneja ngesi bụ anyị nwanne m onu egwu ịgbago bụ nwa m zama ịgbago dekwa na useli mesi mmadụ eji na-eme ihe maka ịgbago egwu ọchụ nwanne ji onwu dekwa nne m oseli na anụzigbo onu egwu nwanne ji onwu dekwa nne m oseli na abụla ịgbago mmadụ elu na mara maka ịgbaga eti igbo mara ọ dịghị arụ ya adị layọnụ nwa nọ mile m n'osita ọhịa ka m n'osita ọkwa nke bụ mbaida onwe merugo m arụ onwe merozi mma jaja osa nne m nsị ga-ebezi na ahụ na ọ dịghị arụ ya adị osita ọkwa natali dịga mma osita nke nụrụ nwaanyị aka ọ mụrụ ya nwa nwunye ya mụtara obi ide ya la ebe a na-azị timwo ọ bụrụ mmadụ ememe egwu ahụ
Chukwuebuka nwana bosi da wala wala o kwanya bu osile ngane ambe kuli wo buchacha o damye me lolo nwa mozamuni godelawa onwa ajokanjo na agwa nwane ozansi ga-ebezi n'akwa ebula akpụ na gomu udogwu nazi nwanne m ma ya dịgo bịa ngwa jidọba akpụ na gomu ike nọdịkwa nso n'ebe anyị ịgba mụ na ajọ mekedo bajo maka ọya ga m ya bụ nwa na-eji ịbada nwa na-eji ọkwa chọmeke iji ibu azụ azụ ọbụ na-eche ndị